Ọgwa m. Okay. Ugbu a ihe ndị onye ọbụla na-achọga bụ ego, ego ọsịsọ, ego ọsịsọ, ego ọsịsọ. Na mba. Akwa? Early 80s. Okay. Eti ya ndị azụ ebe a, eme ya aga. Eti ya na mmiri. Ihe eji ama na ogbuo na azụ ewo. Ọdọwa. Ị na-abịa ihe nsogbu e mere. Ị na na-abịa na adịrịkwa aga. Ee. O serela. Ee. Ọ bụrụ azụ buru ibu, ọma nwere kebe ma aga. Ọ na-abịa aga. O mee aga aga ma na o ji ezigbote azụ. Ma ha lụrụ kata, ha lụrụ kata nwete afịfịa na korokọta ebe ọ na-acha gọzi ala. Mgbe ahụ ọ dị aga, wala idowere ya ma na eji nwa ezigbo azụ. Ị na-abịa na-abịa dọpụta isonyekwa ndị idide gị mekwa ya aga akwa. Deekwa ya. Dekwa ya aga. Ihe aga. Ị bịa irute vụ na ọ ka dị aga, ị mara na azụ emetụbeghị ọnụ, ị hapụ ya gawa ga lawa ọdọ. But ebe ị bịa gị ya wụ na ọ dọtịa na aga, ọ dọtịa na Ị mara na ọ mara. Ị mara na o ji nwa azụ. Ọ mara ọkwa na azụ erie ndị ọhụ pụọ. Ah.